Nne ma gị. Good evening. Ka ama m iwetara ego ide ka achịkwachi. Ọ bịakwa kịta achịkwachi ya. Agwa ebere anyị tụrụ ụgwọ ọzọ next year ịgbọrọ ọkụ. Mgbe ihe mere bụ Akara m ọhụkwa ihe mere akara m ya. Ibe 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 ike ibe ike ọ dabara. Na video guy ga-amekwa mma. You kill yourself very well. Mmanwụ dị iche. Asiwo. Chiresi. Asiwo. Chiresi. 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 Ọ dịghị. Hapụ ịda. Nke amụrụ gị ahụ. Okay. Ihe ndị a na-atụba n'ebe a. Thank you.